Igbo Igbo ekene m ụlọ ụtụtụ ọma nọ na BBC News Igbo. Anyị abịakwa ọzọ ka anyị na-esi ewetara unu ka ihe si eme na mpaghara ọwụwa anyanwụ Naijiria, ọkachasị ụbọchị Mọnde ọbụla, maka na enwere nke a na-akpọ sit at home a bụ nọdụgodu n'ụlọ nke ndị otu na-azọ nnwere onwe akpọrọ na-atinye. Ọ dị mma, anyị ga-ewetara unu ka ya bụ ihe si wee na-aga n'ụtụtụ tata. Aha m bụ Ebere Ọbara. Ka anyị gaa n'ihu, mụ na Chigozie Ọhaka n'ọrụ n'ụtụtụ a. Ndewo. Ọ dị mma, dịka anyị si na-ewetara unu mgbe niile, ebe anyị nọ ugbu a bụ ebe a na-akpọ Rangers Avenue dị na Enugu steeti. Ị na-anya ugbu a, ị ga-ahụ Fidelity Bank ka ị na-ahụ n'onyonyo gị kịta. Ịnekwa anya n'aka nke a, ịhụ GTB, nya Guarantee Trust Bank, ha ncha gbachichara agbachi. Nwenu ndidi, anyị ga-agagharị nwa obere gosi unu ihe kịta. Ọ dị mma, maka ndị maara Enugu steeti ọfụma, ebe a bụ ebe a na-akpọ Rangers Avenue. Rangers Avenue a dị na Enugu. Ị na-anya kịta na ihe onyonyo gị, ị ga-afụ Igboeze Street. Igboeze Street ahụ bụ ebe ọ ga-abụ irute ịga nwantịntị ịhụzia gọọmenti haus Enugu. Unu maka ebe a si ekwonu mbọsị nkịtị na ọ na-abụ ndị mmadụ ejupụta ebe a niile. Fidelity Bank Rangers Avenue bụ ebe ama ama, ya na GTB, nwekwa Genesis na mgbago. Inekwa anya kịta, ị ga-ahụkwa ebe a na-akụ ngaji n'eze a na-akpọ Spices n'iru gị. O wee bụrụ ya Eima Benedict ani afọ m ka ị na-asị anyị jee New Market. Ọ dị mma, anyị ga-eje ya bụ New Market ma ọ bụrụ na ọnọdụ nwantịntị. Anyị ga-aga ebe ndị ahụ ị na-ajụ anyị. Sonyesi anyị ike na BBC News Igbo. Agakwa na izitere anyị ozigo, jụọ anyị ajụjụ, gwa anyị ebe ndị chọrọ ka anyị jee gosi ka ya bụ ihe si wee na-aga n'Enugu. Prince Obum Jerry, isiri see my joint. Ọ dị ka ị na-eje na Spices akụ ngaji n'eze. Ọ dị mma, anyị ga-abịa gbapụ ya ọsọ ka anyị mara ebe ndị anyị nwere ike igosi gị n'ụtụtụ a. Ọ na BBC News Igbo ka anyị nọ n'ụbọchị tata wee na-egosi gị ka esi wee na-eme ya bụ sit at home. Ọ dị mma, Igbo bụ Igbo, anyị abanyela n'ụgbọala ugbu a ka anyị bịa gbapụ ya ọsọ mara ebe ndị anyị nwere ike igosi unu na ya bụ sit at home, nọdụ n'ụlọ, nke a na-eme tata bụ ụbọchị, kedu ihe deti tata bụ? 25 na-eweli iwe, ụbọchị Oktoba n'afọ a bụ 2021. Onye na-asị m go to Shoprite. Ọ dị mma, ọ bụrụ na m ga-ejenwu Shoprite, m ga-eme ka ị mara. Chigozie isi anyị ji sie n'ike ndị BBC. Ọ dị mma, ndewo. Mụ na onye otu m Chigozie Ọhaka n'ọrụ n'ụtụtụ a ka anyị gosi unu ka Enugu dị.
unu ahụgo na ọrụ nke taa nwee ka ọ dị. Ebe anyị gafere ugbu a bụ roundabout Government House. Ebe unu na-ahụ ugbu a bụzi Bisala Road. Bisala Road a bụ ị na-agbụ ya ọ dịzị aka gị febe efebe ka ụgbọala gị febe efebe. Mana unu na-anya kịta ịhụ na ọ tọgbọkwa chako, maka ndị na-asị na m na-ekwu chako chako. Ma nke a na-akpọ traffic light enwezi na onye ga-emezi elube isi na ya. Ọ dị mma ka anyị gbafee na ya nụnụ. Ebe a bụ Bisala Road. Bisala Road bụ mbata Independence Layout. Ịkpọda ya ugbu a ị nwetazie ebe a na-akpọ New Haven Junction. Maka ndị chọrọ ịma ka Enugu dị n'ụtụtụ tata ka anyị na-egosi ihe onyonyo anụnwa. Tata bụ 25th nke ọnwa Oktoba n'afọ a bụ 2021. Ọ dị mma. Ebe anyị na-apụta ugbu a bụzi New Haven Junction. Ya bụ New Haven Junction na-abụ irute ebe a kịta ndị mmadụ akwụọ n'ahịrị ma ụgbọala o ma mmadụ o ma ihe niile. Unu n'anya kịta efu na ọ dịkwa ka agbara ọsọ agha. Naanị otu ụgbọala ndị uwe ojii ka anyị hụgoro kemgbe anyị gagharịwara ihe a. Nke abụọ nọ na ya bụ New Haven Junction. Anyị abatago nọmba 1 New Haven ugbu a wee na-agbago. Nekwanụ ka New Haven Enugu si dobe iru. Ebe a bụ Tasties Bakery, ebe a na-eji ata bread na-atọ ụtọ. Anakwa m eme advert o, biko unu ewe n'iwe. Ebe n'aka nke a bụ ebe a na-akpọ Ntachi, ebe a na-eje eli nri. Open Sheraton na Ntachi anọlụ n'aka nke a. Ọ dị mma. Nekwa First Bank New Haven gbachikwara agbachi. Unu n'anya kịta ịhụ ya bụ First Bank gbachiri agbachi. Ndị niile na-ere ahịa, ndị na-akpọsa ihe dị iche iche ma butiki ma supermarket ma ihe niile ha ncha gbachichara agbachi. Ugwu a na-akpọdazi ugbu a ị nweta na nke ebe ụmụ nwaanyị na-eji eke isi chọọ mma dị ọcha dị ọgọ n'anya. Ị na-anya kịta ịhụ na ya bụ ebe dịkwa ka a ga-asị na onwekwa ụmụ nwaanyị n'ebe a na-akpa isi. Ọ dị mma. Anyị ga-enene maka otu ihe na-adị na-emebe ụbọchị Mọnde n'Enugu bụ na ndị na-eji apịrị ego ha na nke a na-akpọ ATM, automated teller machine. Ọ na-abụ ha ruo ebe ahụ ATM ada alụ ọrụ, ọ bụrụ ya. Anyị nwere ike nene ma ATM ọ rụrụ ọrụ taa. Ọ dị mma. Ihe anyị unu na-ahụ kịta bụ Assemblies of God nke New Haven. Anyị na-agbagozi na ụlọ ụka Assemblies of God. Ha ji dị nnukwute igodo wee gbachiere onwe ha ụlọ ụka ha. Ka nneneke n'ozi unu na-ezitegasịrị anyị ebe anụnwa. Chakwil Black Dave, ndewo, ị na-esonyesi anyị ike oge ọbụla. O nwere onye nke a si my abacha joint. Nya anyị na-eji ata abacha na nke a ji ya. Ọ dị mma. Ọtụtụ n'ime unu ji ya bụ ihe na-eme akpa ụka ọchị, mana ihe anyị na-egosi unu bụ ka Enugu si wee dị tata. Rafael Ejimofo, ndewo na ị na-ekiri anyị. Eric Paulson, ị na-ekiri anyị na BBC News Igbo. Ebe anyị na-agbadazi ugbu a bụzi Ọkpachime Avenue, New Haven, Enugu. Ịgatụ nwantịntị kịta ịnweta St. Mulumba, ụlọ ụka St. Mulumba Church, Catholic Church dị na New Haven. Ebe a bụ Ziz, ebe a na-ata isi ewu. Ya ka anyị gafee kịta. Na ụlọ ụka ebe a bụ New Haven Primary School bụ nke a kịta. Ị gazia n'iru ịfụzia St. Mulumba. Ọ dị mma na St. Mulumba Catholic Church ebe a kịta. Ya bụ ime ụlọ ụka gbachikwadoro agbachi. Ụzọ na-abanye ya bụ ime ụlọ ụka gbachiri agbachi. Ọ dị mma. Ka anyị na-eke n'anya ihe na-eme n'okporo ụzọ. Ị na-anya kịta ịhụ na ọtụtụ ụmụ obere bọs a na-akpọ mini bọs na-apụtagasịkwa tata bụ Mọnde.
ihe ọ pụtara bụ na dịka ndị Enugu si eme, onye nyo anya fụ na o nwere ike ịpụta, ọ mara ma ọ ga-apụta. Ndị keke bụga na ndị ama na ha ga-apụtarịrị, wee bụrụ ya na tata bụ 25th nke ọnwa Oktoba n'afọ a bụ 2021 ka anyị nọ n'Enugu 042 obodo ọkụ na-enwu n'elu Coal City, wee na-egosi unu ka o si wee na-ada. Anyị na-agafe kịta Juke Hotels. Juke bụ ụmụ họteelụ a mara mma mgbe ahụ ọ ka na-afọnkshọn kwa. Ọ dị mma ịgatụzie nwantịntị inwetezie last bus stop New Haven. Ya bụ last bus stop, ị gaa n'aka nke ịbanyezi ụgbọ Okonkwo, isite n'aka nke a ịgabazie New Haven, gawa ebe ndị Dominion City nọ n'Express na ndị ọzọ niile, nwetebe New Haven Junction nke Express, maka New Haven Junction dị bụa. Ọ dị mma, ọnya bụ last bus stop ka unu na-ahụ ihe anụnwa. Ụgbọala niile akwụcha ndị paakị chara paakị bụ ụgbọala na-elu udu. Ụbọchị nkịtị ha na-akwụ n'ahịrị ebe anụnwa. Ọ dị mma, anyị ga-anaghachi azụ na ya bụ New Haven, mara mma o nwere ebe ọzọ anyị ka nwere ike igosi unu n'Enugu. Anyị ga-anaghachi azụ maka ndị a na-asị m jee Emene, ị ga-abịa duru m jee nya bụ Emene. Ọ bụrụ na ị bịa ka mụ na gị soro wee jee nya bụ Emene. Ma bakpa ana m achọ mụ na ya ga-eso gaa ya, mana ndị nke a ka m nwere ike igosi unu ugbu a. Anyị gbadazie kịta, anyị si n'aka nni pụtakwa n'aka ekpe, ya bụ New Haven. Anyị ga-agazi nwa obele gaa GRA ka anyị gaa ebe Obiagụ ka ihe iche. Ị chọrọ ịga Obiagụ? Ọ dị mma, anyị ga-ama ma anyị a ga-atinye nwa isi n'ebe Obiagụ. Unu mana o nwere ka esi ese ihe anụnwa na-ese. Mgbe Chigozie ka ihe nwere ikwu kwuo okwu ka ndị Igbo n'onu gị. Igbo ndị ọma, ndewo no. Kwụsie ya ike. Igbo kwen. Ya nwaanyị na-etinu ya. Kwuo ka nna aza gị. Amabaghị eti isi kịta, mana dịka o si n'ebe niile tọgbọ chako. Ọ bụrụ nwere anyị unu m ga-ahụ na Enugu adịrọ ka o si adị, ọkacha taa bụ ụbọchị Mọnde. Ụmụ akwụkwọ ma ndị na-agụ ahịa ma ndị ụlọ ọrụ onweghị nke mepere, n'ọtụtụ n'ime ha mechiri emechi. Were nnukwu igodo kii gbachie ọnụ ụzọ ha. Ma dịka o si dị, sorokwa na anyị ka anyị na-agakwa bịbịa m ike amaghị etinye Obiagụ ka a ga-etinye Asata. Soro anyị na ya bụ njem. Ị na ha akpa Obiagụ na-akpa Asata, ịbụ ọkwa nwa 042. Ọmụ a ga-agwa gị ebe ọ ga-abịa ije, ịghọtago? Ije ịnatakwa. Ị na-ejekwa Obiagụ, ị ga-akwado. Ịkwado okay, agwakwana anyị adreesị biko. Ebe unu na-ahụ ugbu a bụ Mount Carmel Hospital ka anyị na-agafe ugbu a. Anyị agafeela ụlọ ọgwụ Mount Carmel wee na-agbadazi maka ndị chọrọ ebe ha ga-atachi agụụ na-agụ, nekwa ntachi ọsa ebe a n'iru gị. Nwenu ndidi na anyị ji nwayọọ na-aga ya. Chigozie si na m na-agba speed. Ọ dị mma, ka m were ya nwayọọ ka m mara ma m ga-agụnwu ụfọdụ ozi ndị mmadụ na-ezitere anyị. Chibụzọ Ame, ndewo na isonyere anyị. Ala Igbo, anụ m ka ị na-asị m kedu ihe mere na m anọghị n'ụlọ. Anọkwa m n'ụlọ, ọkwa ụlọ ka m nọ ihe anụnwa. Ọ dị mma, anyị ka nọkwa na New Haven dị na Enugu steeti. Onwe onye si m gaa Asata. Ọ dị mma, nruonu na New Haven Junction a kịta anyị na-elu ya na otu ịgba, anyị nwere ike tinye isi n'ụzọ Asata.
ọ dị mma anyị agafetegokwa ọzọ na New Haven Junction nke dị nso na Bisala Road ebe anyị sokwe wee bido ya bụ ihe ebe unu na-ahụzi ugbu a n'ihu unu bụzi Otigba Junction ya bụ Otigba Junction ị na-anya kịta onweghị ụgbọala kwụ na Otigba Junction isite n'aka nne gị ugbu a gbagobe ịgabazia ya bụ GRA nweta fire service na ndị ọzọ niile ma ụlọ shopping mall niile dị iche iche emechichara emechi ebe a kịta bụ Otigba Junction ma ndị nke na-akụ ebe a na-eleche mmanya na ihe dị iche iche emechi Zenith Bank gbachiri agbachi onweghị onye mepere emepe ma Union ma Zenith ma First ha ncha niile gbachiri agbachi onwero nke anyị furu mepere emepe ọ dị m ebe anyị na-agbago ugbu a bụ ebe a na-akpọ Chinatown a dị na Asata na Enugu ịgbagocha obere ugwu a ị nwetazie ya bụ Old Artisan Market ya bụ ebe a kịta bụ ebe ọ na-abụ irute traffic light ya nọ n'iru ndị mmadụ ga-anọ chacha na ya kwụọ n'ahịrị ebe a bụ ụzọ na-abanye ya bụ Old Artisan Market Enugu ị na-anya kịta efu na mkpụrụ mmadụ one ma one bụ ihe nọ n'ahịa ahụ ọ dị ka a ga-asị na ndị mmadụ bụ onye bịa nyoo ọpụta ebe ndị anọghị n'ihu ị na-ahụ ugbu a bụ ebe a na-eregasị ihe frozen food nya ihe etinyere n'igwe ntụ oyi na ihe ndị ọzọ ha ncha gbachiri agbachi ebe a nọkwa n'ihu ugbu a nụnwa anyị ga-ahụ filling station a eji iche mara Asata ebe a nụnwa ha ncha niile gbachikọchara agbachi ụmụ onye si m gote Abakpa ndị chọrọ Abakpa buru ibu mana ọ dị mma anyị ga-ama ma anyị a ga-erunwu ya bụ Abakpa anyị ga-ama na anyị a ga-erunwu ya bụ Abakpa n'anya kịta ifu na ụlọ filling station na-elegasị mmanụ na ebe anụnwa bụ Old Artisan gbachichara agbachi mgbe anyị na-agbagozi kịta anyị na-agbagozi ebe a na-akpọ Oloko Gate ma n'aka nri ma n'aka ekpe dịka mbọsị emere buru sitatom gara aga unu cheta na m gosiri unu Oloko Gate anụnwa gosi unu ebe Lagos Street mana ị na-anya kịta ịhụ na ya bụ ihe adịgokwa ka ọ ga-adị anyị na-agbadazi ugbu a ụzọ na-aga Lagos Street anyị ruo na ebe a na-akpọ nọmba 1 Obi Road ma ọkwanụ na stadium anyị nwere ike mechie ihe onyonyo anụnwa wee chere ebe ọzọ anyị ga-egosi unu ka Enugu dị n'anya na onyonyo gị kịta ka ịhụ na ebe a bụ Obi Road anyị nọ na ebe Asata Chemist ka anyị na-ahụ ihe a ị na-anya n'aka nne ịhụ ndị DSTV ma shopping mall dị iche iche ma ebe a na-akụ ngaji n'eze a na-akpọ filling station ọha ncha nọcha ebe anụnwa wee bụrụ ya ịbịa n'aka nke a ịhụ ndị ABC Transport ị na-anya kịta ịhụ na ha tọgbọrọ onwe ya ha na-arụ ebe unu na-ahụzi ugbu a bụzi Eastern Shop nwetazie Nnamdi Azikiwe Stadium dị na Enugu Nnamdi Azikiwe Stadium ka ị na-ahụ ugbu a ya bụ enyi eji mara Nnamdi Azikiwe Stadium o wee bụrụ ya na ọtụtụ ụlọ ọrụ
ma ndị na-arụzi kọmputa, ma ndị na-eme ihe ise foto, ma ndị na-eme ihe dị iche iche jupụtara na stadium a, ha ncha niile anọghị ọrụ. Ị na-anya ihu First Bank, hụ ndị ọzọ, ha karịrị akarị. Ọ dị mma, anyị ga-akwụsị ebe anyị na-agbafe ugbu a bụ Ogwi Police Station. Ogwi Police Station ka anyị na-agbafe ugbu a. Ị na-anya ịhụ na ha ji igodo wee gbachie ọnụ ụzọ anyị si abata na ya bụ ụlọ ndị uwe ojii. Ọ dị mma, unu ahụgo ka Enugu dị n'ụtụtụ tata. Ya bụ na onye ọbụla chọrọ ịma ka O42 si dobe ihu ga-eji ihe onyonyo anụnwa anyị gosiri wee mara. Anyị agafeela ụlọ ọba ego dị iche iche, ma ụlọ akụ, ma ndị na-ere ahịa, ha ncha niile gbachikọrọ agbachi.